biko na anụnụ m ebe Ezugo Global TV na-aba mba na-asị ka nghọta ihe ọ na-ekwu. Ọ sị na ọnụkọkwa pim again na ọkpọta BBC this guy Ejike Mbaka why na ọkpọta ya na live broadcast ya na ọ ga-akpọta ya na live na ọnụkọkwa pim again. Ezugo Global TV rie nsị ịmadịkwa ife ịchọ ka akọwara gị ihe bụ otu na abụọ. Ịma na ego papa gị kwụ n'isi nne gị na n'iyi ka ị weta vidio egwu BBC Mbaka why kpọọ ya na platform gị reactions karịa gị ahụ even your followers na-aba gị mba n'ihe ị na-eme adịrọ mma. Why will you bring up this video? Why will you bring up this video? Why will you bring up this music again? And we are telling you that this music brought up a lot of wrath upon the man called BBC Tiria. Now the man since o tichere egwu na half ọkụ ya since after critics na arụ afọ ọkụ ya which na mụ na game are fully aware that BBC Ejike Mbaka why was being sponsored. A sponsor ya. This is one of the places a na-achọ iji wee kwato Reverend Fada Ejike Mbaka o. Ihe a bụ ihe mee years back ebe a chọ ka esi wee kwatuo ebe asi ụzọ ka akwatuo ya okwero asi ụzọ ka akwatuo ya okwero esi ụzọ ka akwatuo ya okwero esi ụzọ ka akwatuo ya okwero. Kekwena ihe ji gị kpọta BBC because anyị adịghị awe na unu ka na-agbakiri anyị na-achọ ụzọ unu ga-esi wee megene wee mechie adoration ministry. Ụzọ unu ga-esi wee megene blackmail Reverend Fada Ejike Mbaka. Ụzọ unu ga-esi wee gene otu ọ dị kịta na grace akarịa and unu furu ihe mee na anniversary 30th anniversary and the people majority of people hapụ ma 100 days ha nọ na-eme na nke brother unu bụ Ebuka Obi na Zion wee bebe Enugu that weekend mmadụ kọgodi na Zion. Enugu juru eju. Ndị transportation ga-agwa gị how far. Nke ha bụgodi the biggest ihe na-ekpogodo unu ekpo. Unu a na-ajụ unu how is it possible? Echekwe na nwoke a anakpugokwe. O chekwe na nwoke a anakpugokwe. Ezugo nwere ihe ji gị kpọta BBC because anyị ma na ihe unu na-arụ bụ destruction. You people are fully out for destruction and violence. Ihe unu na-achọ bụ unu ga-asị nata nọ ihe a bụ ihe menu adoration ministry mechie Fada Mbaka ihe emekwe ya ihe emeghi ya. Jen kpọta BBC maka anụ mụ otu unu si wee nọ meeting n'ime owu unu a na-asị kedu ụzọ wee weta idea ka eje to BBC nke Ejike Mbaka why nọ ya biye ga-emewe kịta ịntanetị ekwowe otu afa brọda unu Ebuka Obi Saada njọ n'ịntanetị niile. Kedu ihe a ga-eme kịta unu emegwarụ unu filu nọ Mbaka bụ ihe merụ onye na-eme ihe ọma makwa na ọ na-eme ihe ọma hapụkwa na unu wee blind followers followers unu amakwa the truth unu wee blind followers and followers unu ama the truth ihe a niile unu na-eme ya otaku unu si wee na encourage Ogechi asị na nọ 100% na-azụ Ogechi and anyị nụkwara akụkọ na onye broda unu a na-enye ego nyere unu na EFCC kpọkwara ya for 1 week now na o jekwere ije ahụ ọ nọtabekwa ije ahụ o jekwe ka o jeza ndị EFCC ọ ka anachitebekwa azụ. Otaku unu si kwegide Ogechi nkwa kwejuo ụlọ kwejuo ebe niile na unu eje emeri ya nke na unu ontịrị ọtaba na problem ontịrị ọta ị na-eje vidio ma oge ejeri ibelu Ogechi ka gasị na ọgụ a meet up to with bear bomb ịkpara shishi ijiro faden
ifubedi nke iri ọfọ nke iji wee je ego one ka i welu ka ị na-ere mmanya eme nke a ugboro one ka ị market goru nna unu ukwu esi n'aka ya kwụ unu ụgwọ wee problem mmanya ahụ chụgbara aka agbapụta na ọfịs gị ọ bụ sọsọ mmanya ha ka a na-ere ọ bụ sọsọ mmanya ya ka a na-ere BBC unu je kpọta kịta kwụọrụ ya ụgwọ ụlọ 2 years chọọ ka ụmụaka ya niile ka achọ beta skuul ti ya were ego nye ya nọọ ya ka enidi ọkwa ifụrụ ebe ọ bụ na unu take up an assignment unu amahọ the consequences ọ ga-bring in future egwu nchọzi igwu unu ọkwa ifụrụ ihe a we must put it right, we must make it right. ọkwa ifụrụ ọrụ ọjọọ ịpụta fully wepụta onwe gị si na dedicate go onwe gị mgbe ị na-ene anya 1 week 2 weeks enye ha gị ego ahụ a na-enye gị ego ahụ ịfụrụ a na-ada enye gị enye ha gị ya ka mmakwa na ị ga-apụta n'ịntanetị ọzọ kwuo okwu ka mmadụ mgbe a ga-akwụgide unu ụgwọ akwụgide unu ụgwọ a and unu ma n'ime owu unu na ọrụ a na-ezi unu adịghọ mma ọkwa gọvanọ eziokwu na erigreti nke ọ bịagetu ụdị unu ntị atọ ọkwa ka o wishiri Reverend Fada Ejike Mbaka happy 30th anniversary ndị Zion niile rọshia gọvanọ eziokwu na-akọ ya ọnụ na-akparị ya na-edm ya na-ekretin ya that he must delete that post ebe ọ congratulate Reverend Fada Ejike Mbaka to see how devilish, to see how hard-hearted unu dị obi dị unu n'ogbe azụ. That is what you people want to make Christianity to look like. What God cannot do, money can do it. Unu kote nka, unu ekote nka, unu ekote nka. Inka ga-ejekwe kpọta Princess Monica ụta. Unu dị kpọta BBC. Fada Obi Ekezie work with BBC bụ onye sponsor BBC. Tiri Mbaka why? Mechie pụtazie openly kwuwe maka Reverend Fada Ejike Mbaka, criticize Reverend Fada Ejike Mbaka, kpọrọ ndị BBC media wee bịa na be Reverend Fada Ejike Mbaka, bịakwa ka ọ bịa Reverend Fada Ejike Mbaka interview n'ihe o kwuru against him. Jụọ Fada Obi Ekezie ka arụ dị ya. How far for Fada Obi Ekezie? How far for Fada Obi Ekezie? Okwu gị bụ na obere okwu Ezugo Global TV. Okwu gị pempen. Okwu gị ada gente ebe ọ bụ na iteki up. Kedu mkpa ekwe gị? Ebe ọ bụ na iteki up that mantle that you are going to lead it. It will lead you to destruction and to your early internal end. If you don't change, if you continue. So I had to go fully away. Now, it's a nigga, no BBC ki ga use kita we fight ya Fada Mbaka. So, you should ride on. You should ride. Cause Fada Mbaka why? How far? Why? How far for BBC? Cause Fada Mbaka why? How far for BBC and how far ya? More so na arụ for BBC. Jem pọtani ya ihe nri maka ịmagodi na agụụ na agụ ya ka o tichari ya rụcha ọrụ ọjọọ ndị ziri ọrụ ahụ dọmpụ ya for him to eat, for him to see daily bread. Join ya 1 naira aba na egwu ahụ. How far for BBC? How far for him? But here na live broadcast. We are waiting for him. We are not afraid of him. Anyị ma ihe unu mewu. Anyị ma how devilish, how satanic unu dị. And how unbiblical unu dey. I know how desperate unu dey. We are waiting for you people.